ị na-achọ ife ị ga-eme ka ego wee bịarụ gị ọsịsọ bịarụ gị ngwa ngwa, ị na-achọ ebe ị ga-eje gwọ ọgwụ ma o jee mee ife nkecharụ, ị nakọtagojuo onwe gị ebe ahụ ị na-eje ije gwọ ọgwụ ma o mee ihe nkecharụ, onye ahụ na-emerụ gị ihe ahụ ọ na ego anaghị adị ya mma. Eze nwaanyị ahụ ma ọ bụ dibịa ahụ na-ekechiri ihe nkechiri ahụ na-agwọrọ gị ọgwụ ahụ ọ na ego adọrọ ya mma, ọkwa ya akwụ ya ụgwọ wee merụ gị ihe ahụ. So ọ macha ka ọ ga-esi wee mee ihe ndị a niile ego wee bịa, ọ ghara imegoro onwe ya ma ọ bidogoro na famili ya. Ngị nwa bụ onugbu udo okpokoro isi, ị gaghị amanọ nke ị nwere ka a na-anarụ gị, ị na-ezugharị iburu ngwongwo bụrụ ihe ga-ataba gị afụ n'ọdịnihu, maka ndị a na-eji eme ihe nkachara amarọ na ihe ga-eme the next 5 years or next 10 years. Nke nwa na-eje na nke pastọ ka pastọ kpepụta gị ka ị wee nwee ego nwekwa ahụ ịkpabara, ịjụkwa n'onwe gị pastọ ahụ na-ekpepụta gị okpepụtagwugo onwe ya ma ọ kpụtago famili ya. Na-eche echiche n'ife ọbụla unu na-eme, na-ajụ onwe gị ajụjụ, kwụsị ị na-etinye aka n'ihe ga-ataba gị afụ n'ọdịnihu nke ikotechara echi niile ịchọba onye gị na ya ga-eso wee taa afọ ihe ị metụrụ. Achọrọ m ịgwa taa, ife ọbụla ị chọrọ ime jụwere onwe gị ajụjụ ma ọ bụ onye ahụ na-emerụ gị ihe ahụ ka eke isi na anya dị ya. Onye ahụ na-agwọrọ gị ọgwụ ọ bụ eze nwaanyị ahụ, ha macha ife niile a ụzọ ihe a ga-eme ego wee bịa ha emebeghị ya, nweta ego karịa mmadụ niile nọ n'ụwa karịa Naịjirịa. na na-ajụ n'onwe na ajụjụ unu ghara ị na-atazi afọ ihu na amalọ. Daalụ.